Nso n'ebe bụ Ajangmeze. Ebe uburu ome mgbe ọ bịara ebe ovu ụzọ buru. Okay, ebe a ka o buru ụzọ setụla. Ebe Ajangmeze. Gụjee na enwecha other villages. Anyị gụchawuru village ọzọ niile. Mbụ asị na ụmụ egere eme ya nso buru n'ebe. Dịka ụmụ na-aga. Amenu. Ụmụ Odu Igbo, ụmụ Anụm. Ụmụ Odu Igbo bụ n'ebe ma ụmụ Anịkịta sokwa buru. Ụmụ obodo na-asa mgbe ewu na ụmụ egere eme ihe mfu ụzọ buru. Dịka anyị gosiri ma ndị vileji ọsọ bịa n'ebe ofu ụzọ buru mgbe a na-ekwu Ajangmeze. Gụjere mgbago bọọ. Ụmụ ebe a na-ekwu Ekwe Osu. Ebe a ebo mere setọ mbụ buru ome. Mgbe ọ bịara ofu ụzọ bịa ebe mgbe butere ebe dị ụmụ ebe ebe nọkwa mụsị ụmụ egere eme ya dịka anyị kọworo na ụmụ na-aga bụ otu n'ime nwata ya ma bụ Amenu ma ụmụ Anụm ma Mgbom mgbuchi ma esokwa don't put your mouth don't so head ya nọ n'ebe but no nwe ihe mere during the war azụrụ avia wee maka Nigerian Civil War mgbe acha abịa na the new market ebe ọ dị na achọkwara ewe ebe maka osisi ndụ n'ebe bụ very thick forest because na ndị a niile ụmụ egere eme ya na ebe ọzọ ya na-edevelop na-eje this very place bụrụ forest abịa zụọ ya afịa mgbe ọgụ ọ bụ onwe ive mere a strange thing happen osisi ndara tụgbuchia ndị mmadụ. Mgbe during the war, that was 1969-68. Mgbe achịkwara ahịa pụọ gaa na the new na Mbana ebe na-ekwu Mbana, Ọvịa Mbana. Ebe afịa ọbụla otu ọgụgụkịa. Bịa awakwa azụ n'ebe ọ na-azụkwa afịa dịka na-efe nta. Ana ife na-ekwu mbụ bụ ọnụogo. Sabịa change evete eke aja. Ụbọchị ahịa na-azụ. Ụbọchị ọ na-azụ ụbọchị Eke na ụbọchị Afọ. Ụbọchị Eke na ụbọchị Afọ. Eke na Afọ na mgbede. Afọ mgbede ka ọ na-azụ. Ọ nọ from 2 o'clock afọ ebidowo. From 2 o'clock. In the morning. A na-azụ na in the morning. Ọ bụ like people jikere farm na-awa. Ha ji bịa na-azụ afịa n'ebe. Maka ndị enweghị ike ji afịa ọzọ ha si n'ubi na-awa ha bịa ebe bịa na-azụ afịa. Afịa mgbede. Ebe a ka buru setụlụ mgbe ọ batara obodo a. Ebe ike aja. Emepezi ahịa ebe a na-azụzụ ya. Onye na-ekwu mgbe ọ bụ ọnụogo then later bịa na-ekwukwe ike aja. Na mgbede ka o ji azụ. Anyị mgbede from 2 a.m. I mean 2 p.m. From 2 p.m. till 6. Even 10. 10 n'abalị. Ekwuru 10 ruo n'abalị. 8 o'clock. Modern ọkụ do here. Ọkụ do here. Good evening. Oke oro n'abalị agbanyezi ọkụ. Yekwa n'ime ebe na. N'anya n'ime ebe na emegba na ọkụ achadị. Ya na-eweta ka event ga 6:20 10 minutes after 6. Ọkụ achadị ọkụ event ka n'ebe ọ na link. So ọkụ achadị. Ko batara ebe adụ ga-evi. So Toshado. Even in nature, ị ga-enweta n'ebe. Chọkwa ihe eji eme ihe omenala like ihe eji agba ọgbọ aja. Ebe a ka a na-elekwa ya ebe a. So ihe ọ bụla ị chọrọ ebe a. Ebe a bụ hall. Ebe a hall. Hall ndị obodo. Obodo buru na-enwe n'ebe. Other villages niile ngwa dị hall. Ya na ebe a bụ buru ezumezu. Hello, how are you? So this is ebe na ejikwe na mee everything gbasara uburu. Thank you. Wow, ahịa bụ well done. Wow. Thank you, ma. Thank you. Good evening, ma. Thank you. Good evening. Thank you. Thank you. Thank you. Thank you. Mama. Good evening. Thank you. Good evening. Oh, thank you, ma. Thank you.
Oh, go now, so have your. And everybody is happy. Everybody they happy as well here. Mostly this your address. They're excited. Ebe bụ Nkwụrọtọ. Ife na-eku ebe bụ Nkwụrọtọ. Ebe a zụrụ afịa n'Uburu. Mgbe Uburu na afịa Uburu ndụ. Enwe orie nkwunkwu. Enwe oge ukwu. Enwe oge nta. So n'ụbọchị a na-azụ afịa a na-eku a na-azụ ụbọchị Nkwọ. Ụbọchị Nkwọ bụ ụbọchị mba na-asa mbịara Uburu ọgụ. Eji kue mkpọkọrọ Nkwọ. Ọdụ ji na-eku mkpọkọrọ Nkwọ. Mana ebe afịa ebe mbụ bụ Nkwụrọtọ kpọmkwem. Anọba ebe na-azụ afịa niile na-azụ n'Uburu. Mgbe ọ bụ mba na-asa abịa Uburu ọgụ abanna. And ụbọchị ọ bụ ụbọchị Nkwọ mmere ji kue mkpọkọrọ Nkwọ. Ebe a ka zụwara ahịa mgbe ahụ a bịara ọgụ. Ebe a na-ekue Nkwụrọtọ. Dị ụbọchị ọ bụ mba na-asa bịara Uburu ọgụ. Mgbe m bịara Uburu ọgụ mba na-asa Chineke nyere Uburu ike ha emerie mba na-asa ọ bụ. Anọ ụbọchị Nkwọ ukwu ebe mere eku aji na-ekue mkpọkọrọ Nkwọ nta. Mkpọkọrọ Nkwọ so afịa ọ bụ efu na-azụ afịa n'ebe. Ịgosi ife na-eku bụ afịa ochie. Ịgosi na ngwongwo azụrụ afịa n'ebe a na-eku mkpọkọrọ Nkwọ. Mana mgbe ha bịara ọgụ ha meriri. Mgbe ọba bịara ọgụ ọ bụ dịka emere anyị mara. Uburu mere narị ọ bụ ahịa ọ bụ. Ụmụadụ mba na-asa bịara ha ọgụ. Ụbọchị Nkwọ. Ụbọchị mkpọkọrọ Nkwọ. Ụbọchị Nkwọ bụ ekuzie ya mkpọkọrọ Nkwọ. Ma ntakwa ka na-ekukwe ya mkpọkọrọ Nkwọ. Afịa ahụ wee buzuru mkpọkọrọ Nkwọ ụbọchị ahụ. Afịa mkpọkọrọ ụbọchị ọba bịara ọgụ ọ bụ. Ya bụrụ azụ ha nwa afịa. Eveji snow bụ mkpọkọrọ Nkwọ. Mkpọkọrọ Nkwọ mba na-asa. Ahịa ka na-azụ ụbọchị taa. Mgbe ụbọchị afịa ka na-azụkwa nta. Afịa bụ ka na-azụkwa nta. Ọmadụ uto factors mere. Afịa bụ ka mkpọkọrọ Nkwọ bụ n'ozu ewezu. That war affected the market even today. But did they win when they went for the war? Anyị mere Uburu mere n'ahịa ahịa ọ bụ. Uburu mere n'ahịa ọ bụ mba na-asa bịara ha. Mana mechere ha lụkwa ka a gasara ya ha emechere lụkwa ya ọzọ. Uburu na-arụbukwa ha ahịa o. Uburu nwekwara ha ahịa mgbe ha rụchara ahịa nke mba na-asa ọ bụ. Emekwa ndị ọzọ na-abịakwa Uburu ọgụ. Site na mgbe ruo na mgbe. Onwe ndị bịara Uburu ahịa na 1954. Then after 1954, 1964 too, the same people came again. So Uburu have been having wars. And they have been conquering. And they have been conquering. Man, I can't know recently. Man, I have never been now. Yes, you go down Ototo. Maka go down Ototo, I feel in the hygiene. Maka sit at home. This market actually na aviago. You go show nko be ba chi bichara chara afia na kwa. So ebe odunte anu wazo na afia mkpọkọrọ Nkwọ n'ebe. Ife na azu n'ebe bụ mgbochi enwe sit at home. Ndị mmadụ na-afta kpa hakwa na-egbu ndị mmadụ too much. So ndị mmadụ na-abịa azụ afịa n'ebe. Mgbochi enwe afịa nke achị afịa na a na-ekwu afịa ego. Ebe achị afịa na a na-ekwu afịa ego ụzọ ebe mbụ. Ụbọchị Nkwọ kwa ka nke ahụ na-azụ. A na-azụ ụbọchị Nkwọ na-azụkwa ụbọchị Orie. Ya zụa n'Orie, ọzụa na Nkwọ. Ya ruo ụbọchị Eke ma ọ bụ ụbọchị Afọ, ejede Eke ajaje zụa. Ife kpọrọ afọ afịa. Ife kpọrọ afịa. Afịa bụ nke bụ afịa ochie ife na-ekuzie nte. Afịa ochie. Mgbe na ọ bụ ebe ọ bụ a na-azụ afịa mkpọkọrọ Nkwọ mgbe ọ bịara ọgụ ọ bụ. Eji wee bụọ ya afịa mkpọkọrọ Nkwọ. Ọ ebe a zụrụ afịa ụbọchị ọ. Anyị nwere place that lead and zinc. A na-eme harvest lead and zinc. Uruaba village. Recently, they discovered a huge deposit of lead and zinc, gold and diamond, and Danambo. So, who will be rich in solid minerals? So, we are also looking for potential developers to come and invest in the economy.
ịbịa na ụmụ anụ na-eri mbana ọ bụ na-eri nke n'ukwe Amegu na-eri ogo Ishieke and so on and so forth. Each village nwere alụsị ha na-efe ha na-eri. Abụ ya na ebe. Okay. So o nwere alụsị a na-akpọ Ishieke, nwekwara ife a na-akpọ ogo ụda ndị na-eri ya bụ ndị Amegu. Now ka the whole villages of Uburu nwere alụsị ha na-efe. Then even ụmụ ọbụla na-eri akparata and ha alụsị niile na-agụ ida nwere ọnwa eji eri ya like nke m ga-elota ọfụma bụ every February a na-eri nge n'ukwe, every May a na-eri mbana. I don't know ọnwa eji eri aja nwere n'ebe bekwa ọnwa ise eri aja nwere n'ebe and so on and so forth. Then na oge eji eme efe alụsị ya nwaanyị di ya nwụrụ, let me say a week to that day ga-eri afịa nwaanyị di ya nwụrụ ji akwa mkpe nwere right ikwu akwa mkpe ahụ within that period of that celebration of alụsị ahụ. A week period to that iri alụsị ahụ yipụ dị akwa ga-eyipụgide dị akwa ruo 2 days to the day of alụsị ahụ yipụ ya. After that alụsị ndị anyị na-eri ịbịa na Ọgọst anyị erie ife a na-akpọ isu afa. Ọnwa Ọgọst ọbụla ka anyị gburu dị isu afa. Onwe ife ga-eme ka ọ baa na taatị, ọ ga-abụrụ between 6 to 7. Isu afa anyị na-enwe 3 features. Onwe mgbe a na-eri ọba, ịkọkọ ọba, afọdụ akpa. Ụbọchị ori afa, ụbọchị ịkọkọ ọba bụ ụbọchị anyị eji ifufe ikwe debe na center this compound. Ikwe tinyere ife were aka odo na-esu ya gboo aja afọ na aja afọ na aja afọ na aja afọ na ife ọjọọ niile iji bịa bụ ajọ afọ chi ya buru ya na ahụ isusu eyigboro otu fọrọ ọkụ weta nkụ esonyere n'ọkụ na-eke ọkụ were ya gbọrọ ọsọ ba onye ọya ọbịa ebe a na-akpọ ịchụ afọ. Ya na ewere eburu afọ ya niile ya na anyị ọsọ nke anyị na-ewe nke ọma dị a na-akpọ ịchụ afa. Then ụbọchị ori afa bụ ụbọchị onye ọbụla kọrọ ji ga-eje ebute ji ya. That day ka ji ga-abịa afịa, ji ọfụrụ ga-abịa afịa. Anybody that day entitled to eat ya. That's ụbọchị ori afa. Then ụbọchị afọdụ akpa dị very significant maka ụbọchị family get relate to their families. By that time, mama m ga-esi nri. Ama ka ogbenye ga-eru na ị ga-egotere ịkpọmọ, ma igotere ịkpọmọ, igote okporoko, ma igotere ikporoko, igbu ọkụkọ. Aka ga-eru ewu. Ihe a niile ihe ụmụ ite a ngụrụ nwere nke imam fe ruo ofu. Na mama gị ga-esi nri tinye na paschop. Onye ife na-akpọ trepa na ka na-akpọ paschop. Eti ya na paschop. Ị bịa jee chita mgbe Krismas utiri asị ije ebunye ihe ọkụrụ gị iburu nye waje ibunye ọkụrụ gị bịakwa owete okporoko esila esi nye gị ọtabute onye gị isikwa na nke ọkụrụ gị nke anwa asị gị je ebunye nri jekwa na nke asị ọ bunye nri site na ịbịakwara da akpa owetekwa okporoko ma ọkpọmọ ma ọ bụ anụ ọkụkọ ozikwenye gị ọtabirika onye gị tinyekwa. Anyị na-eje ije anyị na-eji obodo ede anyị na-etinye anụ ijebe ụmụaka oge anyị bụ ụmụaka. O nwekwa ọ na-enyekwa ego, a na-enyekwa peni oge anwa ma ọ tenkobo enye gị ya na-ama n'iru na n'izu ebe ndị ọkụrụ gị. So significance of that afọdụ akpa bụ ụbọchị nwanne ji ama nwanne ya. Everybody is entitled to visit his brother, man, his sister that very day. A day of visitation, a day of celebrating ourselves, a day of sharing gifts. But afọdụ akpa, and that is the grand finale of Isu Afa. Mechi aka mepere ya. Kwa ngwa gị na aka mepere ya oge anyị na-agwa mama akpọzi gị isi gị na achọburu ime ya laboratory which would have involved bringing you. Na anakọta anyị ga na-apụta anyị na-lozi ya down to low key before you know it. See, create a platform, a platform, I be moving, put you ego there.
but all the too late ịkwaba gị anyị mekwa ya very elaborate deliberate for ourselves then esi na ọ dị title ọ dị nta mgbe iyi pụrụ ihe na ị chọrọ ịnọrụ 6 months anwa icherekwa ibe afịa ọzọ anada nwekwara ndị village ọzọ na-eri afịa ọzọ ijikwa na ifere of afịa nwa na-eyi tọpụ akwa mkpe a ga-emegidekwu ya mee mana disi ya isu afọ anyị isu afọ isu use oge nwaanyị ma akwa ojii ya nwa mana a na-amazi akwa ọcha kịta anyị na-akpọ na ọ na-eru use ji then o chọọ ipu ịkwasị na ọ na-asụ use oge a na-asị ya ọ ga-eyiri akwa nwoje na one of the stream je wunye je na one of the stream je wunye asụ na ọsaga use saa ahụ ọ jizire efe ọzọ nwaanyị na-eru use anụ akwụkwọ ya Your Highness, am I correct? Yeah. Nwaanyị na-eru use ọgbakọ ọgwụrụ last begin to say yes o nwere ike kwọ ihu n'ụtụtụ ifo ya kwọ ihu wee mmiri hichaa ụkwụ mana ọ masa ọ na-eru uju she's morning she's in the morning ya bụrụ our brothers they hit ọ ga na-awụ ashes ya mere were tụ ụmụ every day because I will do so it was derived from Hebrew. Yeah. So that the organ I'm on a river sa and the umunde dia ga go say we go ncha. We sa go ncha. Ya say ya finish ncha on that day ya wa. And organ sa ma off. Civilization. So, maybe again to comprehend the festival. Everyone can akpa aju a na-abịa na November. We demonstrate here. At the time, I modernized ya ka ọ na-abanye na December. In a year between December 23rd to 24th, then the following day brought Christmas, because a lot of good now within that day. So, Manoga Megari now maybe within this 23rd, 24th one. I can't have the drive John from no Kwajo, then the chief priest. So now they may affect the priest of Aju. No, they may affect. Nandi each and Abia Guana, Upper Vati go for the son of Block if so a megalize kita. Agua and Bochob and Odan. I haka Aju, Bochob and Aju Dani. Native calendar. It may Aju. Aju and that day, every work of an Sibility. In time no, you have the starting point of menu. Or the entitled to Igbo Aju. Igbo Aju. You talk on Igbo Aju and we are your family members. And if we are family member by family member, let us mention in the Bukita, Busian and Kim, when you come one Namkita. On the Adifa. Abuna Yama, Shibigi, and Archer Yibi, Busian and Kim neighbor, and Patan and Kiba, the Busikwa, a German extended family in India, the Bayam 1 9 years of the Bukasio now. The Busia. I know ya. We part by part this sacred in you got a chair. But yeah, the following day I got to Aka one that day that time I got Nana and I pay to Aka. I be to Aka. We pull out for an one. I enjoy. I mean, Connor. That in you put a lally will be. You got Pakati soup while you were one. If I did bad, you can be ski. Did I try? You would have problem. When you that person, when you so I try, give up a tear. Nankegi.
Daddy a ga-edosa ini na anwa na anọ. Ndị okenye ga-eju na ngidi. Ebe a m rụrụ ụlọ akịta bụ ngidi this family. Are you hearing me? Ngidi family a do na ọbụla completely ngidi abanyeso ebe a ntire solar CCTV ha bụ ngidi. Part of the ngidi. So ọ bụ na a na-eme ihe a kịta no one of that throne room a dị ebe a na ebe onye ọbụla ga-anọ adọ oche niile ya nọrụ dị atụgharị ndị ichi aka ahụ wụsa anyị na ana ndị ka ọkpọ ụmụazị anyị na-akpagịrị ọha ga ndị na oge nwa kasa ahụ anyị nwa na eri ini na nwa bịanụ ndị okenye eke anụ a onetara mama ndị mama nwunye ha so that ka enyi ya lọf ịnyịnya anya na-ekwu ugbo the eldest person na the family ga-abịa were ịnyịnya na-eme ekpere na-asị gọziekwere ya ụmụaka je ha jete ụmụaka bụkwa na moto okoro ụgwọ ayụhiere m na-agọ n'ụdị ife ọ chọrọ ka ọ na-eme na family ya ọ na-agọsi ya n'ọjị ọgọ na ịnyịnya anwa kpere ịnyịnya anwa wụsa na ana butekwe nke a ga-awụkọ ndị na-ebute ịnyịnya akwa ụmụada na-ebute ịnyịnya anwa agwara agwọ awụkọ ịnyịnya anwa niile ọnụ ekpere ya na-awụsa na ana kpọọ ya kpọsịa ya kpọọ abịa asị anyị ngwa je nji ha banye jee onye ọbụ nke ibụta eto ebụtara nọ ikpokọ ọnụ ikpere onye na-aka na-atụtụrụ na-etinye n'ọnụ na-enwe aṅụrị n'isi ọzọta ọ gbasara gị bụ aja kọmunion ka anyị riri ọ gbasara gị bụ aja dị na-eri ya bịaji ife n'ọnụ na-enwe aṅụrị so onye nke anyị azụtasị inyetụ na inye ya obere ọ sị gị nyekwu esi a na ị naghị enye ọnọ n'ebe oge a na-azụ ya ini adigo no flat na ọ ga-abụzi flọ na ngidi dị ka m kwuru nkịta ọ bụ na a chọrọ ime ebe aka ga-adụ ya maka ebe ngidi dị ebe ahụ na awụsị ebe ahụ ụmụaka akụziri ha ka si eme ihe kpokọ ya mana Christianity has affected it because ụmụ nwaanyị agbabasịrị chọọchị anaghị ekwezi esi ọ na-ede nkịta anụta gị na-asị gị si na-esi mba na esikwa ụbọchị ahụ na-akọ ya ga-ebịa na ana esi ka ihe jee chọọchị unu nwekwa praktis ka o si mee mme na anaghị emezi nke anwa mana anụ ndị a anyị nwa bụ ndị okenye nọ taa nọ kịta obere okịta okenye eru m na-abụghị na mba igwe achọ anụ anwa achị ga-eprovide aga ndị ọzọ ma ntasị na olu tọn ma achọba nke mmadụ ị ga-eprovide ya so anyị ka na-atakwa dị anụ ruo ma echi so ọ dị n'ọfọ by November every matured man bụ ezigbo onye omenala ugwu ga na-akwadobe igbu ewu azụ ewu ji celebrate your father and you are invited. The holiness of your father. Invite your kinsmen. Yes, no? So St. Peter, do I know St. You Peter? make invite that period. Do I know St. Peter? I only know St. Okoro. You accept Jesus Christ as your personal Lord and Savior. Yes, you become a saint. Yes, I mean, put that, if you accept Jesus Christ as your personal Lord and Savior, you become a saint. Mana mama na-ekwu maka Nke sentị mmemme bụrụ nke ndị ichie. Ekwude dịka na achọrọ if you want to contextualize anything in Africa, that's what the way he is going. Immediately you accept Jesus Christ as your personal Lord and Savior, you become a saint, just like a John, just like Peter. You is a national, they are a saint because I'm amazing pastor. Chineke man or pastor. So I'm not here about Jesus. It's a good saint. What I do, so I was also doing about saint. And you know why I was being saint. If you want to also contextualize Christianity. Yes. So for that add glamour, who would them mania kita? Mtoya, Poko Chico Cabio, with your mighty God. Ma kpọpụo ide obere eke asa bịa eke mekpa n'ọjị ọchukwu koka bịa mekere gị ma kpọpụ ibe na-emere m ibe kpọọ ibe na-emere ibe ma kpọọ ndị ichie ndị mmeziri ife I must make it this proclaim it this way ndị ichie gburu ndị mmeziri gị unu bịa na-eme
Are you hearing me? Unu bịa n'ọjị ya. Ngọcha ya ma awụchi ya. Ọ ndị ichie. Then, ngote mmanya m tasara ndị nwụsara ndị ichie emeziri ife ma ewere aka ekpe si ndị emeju na-ahịkwa nke unu. Anyị unu na-anaghị erikọkwa. That's the culture. That's to show you that na enwere senti abụrụ m repentry. Onwe ndị repentry kịta ka na-eme ihe ọjọọ. Senti m nwa na-akakuleti bụ onye na-asọpụrụ onwe ya, na-asọpụrụ mmadụ ọzọ. You know, Bible says what you would that men should do unto you, first of all, do it unto men. For the measure you made, the same shall be meted unto you. Or see good measure, pressed down, shaking together, run over, shall men return unto your bosom. Ọ bụrụ na ihe anyị mana ị na-asọrọ ya onye ọzọ ya lesent. I know na nnapụghị m microphone a kịta kwepụrụ ike na mmanye gị, you won't be happy. Ị napụkwa m ya, won't be happy. So m ga-ahapụrụ gị ya, ma nnapụ gị ya. I'm a saint. Are you hearing me? That's what myself qualify as my own saint. I can confess Jesus Christ 100 times yet to remain what I am. You're going to become a hypocrite. Are you hearing me? A hypocrite. It is only when I confess. When I confess Christ. They cannot pass and live. And live. African traditional religion believes. You may pass. The rite of passage is not for me. Okay. The rite of passage is not for you, because I studied religion as well, both African traditional religion. We need to add on the rite of passage. That is to say, when the chair, you must have a place where others like you belong. You belong there. Governors on lead your town. So that is it. Ebe uburu nọ n'ebe anyị yara. O nwere kpatara ọtụtụ uburu people mfụrụ gị nọdụ n'ebe ọzọ. Emesa anyị mata na ọha mgbe ndị ọcha mbịara gba uburu ọkụ na 1905. Ndị egbubodoro gbakasịcha gbara na ebe ọzọ dị iche iche. Dịka ndị mgba uburu mgba na uburu ukwu, uburu mgba na uburu ugo, akpụ ugo, uburu mgba na Ubulokichi na Delta. Delta. Ma ndị mgba na uburu ọrụ ọlụ. Ma ndị mgba na uburu izi. Then Angmego Nze today. She na Angmego uburu. Angmego Nze. Obe mbere ko bịa n'uburu nka Angmego ha nwa share. Than Guinea, majority of them left. And the other children of Americans. Over there, but I'm shadow. I'm not going down. Some of this fire sign. We are shadow. Even today, they are still tracing their hope. Ọmọgo gbangba na amego Igbo. Ọbẹ mgbe ha na-ekwu onwe ha ozuru mba. Ọmọgo na-ekwu onwe ha ozuru mba. Ndị enyi na-ekwu dubu gbada na ibe. Na ugwu nnukwu ihe na nkiri dị n'oge gbada nọ ndugwu. Anaghị kacha ebe ndị ochie ndị mesa anyị mara. Between Nkerefi and Nara. Ndị Ụrọbọ na Nkerefi. Ụfọdụ ụrọbọ uburu papa nakwa today even if we go urobo. They're not the same spelling for ụrọbọ. Uburu ụrọbọ. Urobo. Delta State. Even ji na-ekwu na mgbe anyị nọ na theological college. Na onye isi uburu ukwu na-asụ asụ ya dị mmadụ onye Igbo. A na-awọchi telivishọn. Onye ọsọ na anya wọchi telivishọn, ọ na-eme onye nwe exam echi. Emeodu yeme, ejekwa ihe na watch television. Go to Brunaso. Emeodu yeme, even if you have channeled me, I cannot go to watch television. I ain't just when you say, Emedu way more meaningful after drinking. You know that translated. Or but the name of your champ. You have to examine which you watch television. I ain't also over and we use it. The same people they use it quite.
Then dị ka ụfọdụ n'ime anyị mere browse. Enwechara uburu nọ na Scotland na-azakwa uburu. Enwe uburu na Dubai. Yes, enwe uburu na Canada. Because of slave trade. So ndị elere n'uburu ebe a jekwe there. Zawa ebe a. Iguguru ya kita you see them. Zawa uburu, so uburu is so vast. And like the high nation before, the junior brother of Igbo. So now the next community, and that community, the history has it that Kembe Nubu, they have never fought communal war with Ndisu because they don't know war. Ndisu and how junior brother they do. Other Isu agree. okay, you saw them. Okay, so the junior brother who Onyemwai, Osaiba, the senior brother now moved further. They formed the community and Isu. It's a community, a full-fledged community like Ubu, a full-fledged community. So, I don't know significant. O nwere ihe anyị na-akpọ mkpọkọrọ nkwọ. Oge afịa nkwụrọta ji hit ụbọchị nkwọ. A na-akpọ enwe mkpọnkwụ nkwọ oge nta nwere mkpọnkwụ nkwọ ukwu. Nwere mkpọkọrọ nkwọ. Mkpọkọrọ nkwọ ya bụ ụbọchị ọ bụ 5 communities in the group. 7 please. The ganged up. 7 communities. 7 communities. Yes, conspire. This very part of the history be very important. Maka ije n'ebe anyị na-akwaja Nweze ama ekwe ebe ahụ na achọrọ ije ịkpa nkata ife gbasatara ugwu nwaanyị amambịade. Nwaanyị anaghị ekwu okwu n'ebe anwa ma ọ bụgodị n'ugwu ozugbo. Nwaanyị amambịade a nwaanyị bịagoro ọma nkwu okwu. O nwere ife ọ chọrọ ikwu ọ bụ ya nwoke. Ana ọ bụrụ na ife kpatara n'ugburu ka anyị chọrọ ikwu o nweghị ife ga-eme ka nwaanyị bịade. Ife kpatara ya bụ na nwaanyị anyị a na-anụ neighboring community na ebe a then withheld na ebe ha na-achị izu obodo na ha akpagokwe 7 communities ibu ugburu ọgụ ozopụ ka ọ nụsịrị ya bịa gwa ndị ugburu si ya na-ekwe ife ndị ya na plan na mba na-asa chikwara izu na a ga-adụ na atak echi kunu makwaka unu mere onwe unu so ndị ugburu na onwe ha bịa nwa ekwe pụta kpọọ ọnụ chi na-emere ha ihe ị ga-anọ ka nke a mee na na-abụ nna anyị ha nụtara edebere anyị enwere ife ga-eme ka anyị pụọ n'ebe a kwadobesie kewasie onwe ha mba na-asa sọsọ mba niile anyị ha nwere bandịrị n'ebe a ma ndị Enugu steeti anyị na ndị Enugu ka nwere bandịrị n'ebe a nwere itụpụrụ anyị na ha abụghị Enugu anyị na ha nwere bandịrị bụ ndị ọkpọsi ebe a ọkpọsi so na ndị ahụ na-akwado ọgụ ahụ jọọ ndị Enugu steeti ka anụpụ anyị ka ha kee ya na anyị dadị work market day but because of that day people na ga-eme annihilate group people from this land n'uburu si na nkwọ nke a bụrụ ezigbo nkwọ na mkpọkọrọ nkwọ ebe si nweta dị afa mkpọkọrọ nkwọ ga-akwọ nkwọ taa bụ ajọ nkwọ so akpe mkpọkọrọ nkwọ mana uburu pụtara ji ọgụ anwa and conquered that 7 communities buru isi ibu a na-ebu na oge anwa ejesi ahịa na-ebunata isi na data our ancestral ground isi eju fere ndị mana onwere onye uburu achọrọ achọ ka ya nara achọ okwu mana ịmakọta anwa chọta anyị nke na anyị kwuru n'ahịa egwe na ha anụ n'anya n'azụ na jebe ọgụ onwere onye na-efu ma ịdịkwa ọcha ka ya bụ esi kwuo ejebe ya onwere onye na-efu because na anyị ezigbo na m gwara gị na anyị nwe alụsị alụsị vileji ọbụla nwe alụsị mbọchị onye ọbụla anyị biriv ịmana ike ibiriv otu ozobe gị onye ọbụla ihe dara ọ na-alụsị gị ewepụta nsị ka nkwado ka ejebe ọ bụla ị ga-anọ ka egwu ikwu onye ga na-agwọzi gị eburu n'obu jebe then chukwu nye anyị victory anyị nọta si na ọba alụsị nyere anyị victory so that was how you derived that name that is still tomorrow mkpọkọrọ nkwọ aka na-asụkwa afịa anwa ka na-ata ata bụ mkpọkọrọ nkwọ enwe nkwọnkwụ nkwọ oge ntị enwe nkwọnkwụ nkwọ oge
Yes, has a big population of people who get from neighboring community who are beyond the Gari. So now I see what they from ordinary pork by pork. Yes, yes. I remember. We're not going to provide the power of nature. Apart from this kind of thing, that we are back. But I had a heavy seriously, and I enjoy my channel. And I have on this state. But that's the only communities in the United States that are back in the state. Chinese. I'm in the United States. I believe in the generation system around. That's it. Like, go to court. Because our fathers established that for us, the court, instead of going to war. Because we don't like going to war. We don't like war. I don't say it well. I know how to successful. After the reign of Oniba Mwabata in 1976, I am with the Oriana Bar as a DA on as David Abano as Ezad 1 of Adu. Then after the reign of Ezad 1, the stool was still vacant. Then we left Imo State as the first state after a central state. State was created by Murtala Mohammed and followed into Imo State. When Imo State, from Imo State, Babangida now created Abia State. We left Imo to Abia State. Then from Imo State, Ebonyi was created by Abacha. We fell into Ebonyi State. Then during the creation of, after the creation of Ebonyi State, there was a time autonomous community was created as well. And then during that era, was one singular group that was under the subdivided into 4 autonomous communities, namely Uguru Autonomous Community inherited that Adu throne. Thereafter the creation, Uguru community installed Ezad II, who died, and they installed Ezad III, who is living. Then we also have Enugu Autonomous Community. After the creation of Enugu Autonomous Community, we have Ibomeze I, who was my predecessor, and I'm now sitting as Ibomeze II. We have a Tituburu Autonomous Community. We have Ezo Kenze, the first, now late. Eze Okenze the second, Srahanes Chuchukon, now Ezo Kenze the second. We also have the Wezuguru Autonomous Community. Wezuguru enthroned Ezudoka the first. Ezudoka the first, now demised, and we have Ezudoka the second. So now most recently implemented Ezudoka. So that is the position of today. But that creation of the autonomous community never allowed it to affect our uniqueness, our diversities, our strength. Never allowed the creation of autonomous community to affect us. We maintain that common norms and values that bounds our forefathers. Today, we celebrate that at the festival together as one. We celebrate that Isuaba festival together as we do. These 2 festivals are mentioned. Imam was celebrating the same day. That Arora and Atim
still bounce on whether autonomous community or not autonomous community, still stand very firmly. So that is how we for today. So, graduation. Graduation. I remember you are here in the palace of His Royal Highness, the Godwin, who is the second of the autonomous community. We are, can I say this, another happiness in whatever thing you are looking for, the best in America, I'm not if I not know much that I am with ancestral now. So the back on Passabati. Then that is I give a very general ancestry on Athanas one on Athanas boy. Then I always make the bound and boy I jam with Aslana Communion and wait with that. So, that like today, that about civic center there. Followed by followed by one boom Uaba of Uchima Uraboy and the body we don't have history of one in our armor because there's no history. I'm going to after the Bible. Then the Bible. The least one is studied. But that's what I'm going to ask you about. So, I don't know one. Okay, when you're not one committee come one, no, and I'm not serious with the damage to cover. And nobody left us to come one. I'm going to anyị nwere ofu emume a na-akpọ izu afa. Anyị nwere ofu emume a na-akpọ iri ajụ. Then each village nwere arụsị ha na-efe, ha na-celebrate. Agwakwara m gị na anyị nwere common norms and value. Ife onye ụmụnaga na-asọ ka the least person in this village na-asọ, such as arụrụ a na-anwa. Now the kita is a taboo. Afụ gị na nwunye mmadụ aga na-enyo gị enyo. We free village man, or believe on your village jam of but now knock it off moon and wound you nada. I can enjoy me. I promise for money. I don't want more you can take 10 at the time, but don't go closer to your man. I ask you. But if you block on an answer, so I don't want to be so name here. But I can't see everyone. I don't know one can work on one in a year back. You know, the unnegotiable. I look one neighbor, you and I don't know one of my Moko, Monaga, Virginia, no one, so something around. The Monaga, not the white. I'm going to allow Nadia. That's a club on a long and I got vegetarian one young man. I'll pop a neighbor confess that. And up for a man not that again.